ụtụtụ ọma na ụmụ ọdịnala Igbo. Asị nka chi tata bụ afọ fọtara anyị ihe ọma ma fọpụrụ anyị ihe ọjọọ. Abụ m onye nke gị Eze-Ana Ugochi tubelu oraifite. Abụ m onye isi nchụaja na Ugochi tubelu Odinana temple. Anyị na-agba afa miri emi lụkwazị ọrụ mmụọ dị iche iche. Abụkwazị m onye mgbasa ozi ọdịnala Igbo. My mission is to help people live better life. Abịa n'ụbọchị taa, ejegori m gọọ ọfọ na temple n'isi ndị enyi m niile ndị anyị na-alụ ọrụ mmụọ dị iche iche, ndị niile na-aga ọfọ for 21 days nkwụsị gọba, na ndị isi ndị niile na-abụ ha na-enecha onyonyo anyị ha tụsara ya ndị ọzọ maka na ihe ọma mere ofu onye ama ezu. Agụgụ m ọfọ si na ụmụ Igbo ga-adị, ndị ọdịnala ga-adị, wee na-ekwu na ọdịnala bụ ụzọ ndụ. Gị onye na-anụ onu m, ọ bụrụ na ịnụ onu a agbọchikwa n'obi gị, chigata na ọdịnala bụ ụzọ ndụ. Ihe na-esi na nke onye wee na-akarịa. A sị m na anyị ga-adị ka echi na echi adị agwụ agwụ. Onye chụba anya daa, onye chọcha ife ọ ya eme anya ma onwe, onye si anyị nwụọ onye anwụọ ka anyị jee akwụ ya. Onye isi anyị na-awa aja ya were nke chụọ. A sị m na akakaka ya ma anyị jijiji ya ma anyị, onye si ihe anyị ji wee dịrị anyị dịgbuo onye anwa na ndụ, onye si ife anyị ji wee nọrọ anyị nọgbuo onye anwa na ndụ. A sị m egbebere ugobere nke si ibi ebe na ya gosi ya ebe ọ ya ebe. Ọ bụrụ na o gosiri ebe ọ ya ebe, a sị m kwukwa ya ihe m kwuru. A sị m ihe ọma na-eme na be ndị ọzọ ya mbebe na be anyị. Mụ Eze-Ana kwuru si onye ọbụla sịrị na ihe anyị na-eme ama enwe isi, were isi onye atinye ka ihe anyị na-eme wee nwee isi. Ise. Abịaghị n'ụbọchị taa, isiokwu anyị n'ụbọchị taa bụ mmetọ emetoru ihe ọdịnala dị na ngwuru. The solution na ihe ị nwere ike ime ka ị napụta onwe gị na ya bụ mmetọ emetoru ihe ọdịnala dị na ngwuru, nke na-eme ọtụtụ ndị mmadụ eji anana, na-eme ọtụtụ ndị mmadụ arụcha ka elefant erie ka ọkụkọ, na-eme ọtụtụ ndị mmadụ ife dị aṅaa na-eme na ngwuru. O nwere ọtụtụ ndị mmadụ bụ na ọ na-ebutere ndị ngwuru ha short life. Nwee ndị bụ na ọ na-eme ha ịtụ ime na-afịa ahụ. Nwee ndị ọ na-eme ịchọ nwa. Nwee ndị ọ na-eme ha na-amụ nwaanyị. Maka na a na-ekwuo si na abalị chọọ ịgwụ n'ọfịa ọmụwa oke. Ọ bụrụ na ngwuru iri ebe na-eru, ihe ọ ga-eme na ha ga-amụ nwaanyị anyị amụta nwoke n'aka ndị mara aka ekpe. Ị mara na ngwuru anwa n'oge a ga-ejiri ha ebe eruola. Ife a na-eme na nkịtị. O nwere otu famili mma, nna ha amụtara nwa nwoke, o wee hachie nwa nwaanyị dịka esi eme n'ala Igbo mgbe gburugburu, wee hachie ofu nwa ya nwaanyị dịka nwoke na ngwuru ka ọ mụtawazie nwa ka the family name wee ghara ifu. Ịma ihe mere, nwata nwaanyị a wee nọrọkwa na be nna ya wee mụọ ụmụ niile ọ mụrụ. Ọ mụchara 7 ahụ ọ mụrụ nwaanyị ofu nwoke adịrị ya. Ị ghọtara ya? Mana nwa ya ụmụ ya dị jeziri nụọ di ebe ọzọ na-amụta nwoke. Ghọtara ya? Mana ngwuru a na onwe nwụrụ nwoke na ya, mana nwa ya nwaanyị pụọ ebe ọzọ ọmụọ nwoke. Ma n'ime ngwuru ahụ ịmara na ihe dị na ya. Na ihe na-achọ ime na ngwuru a bụ ka egbochapụ ngwuru a, ka anyị na-eji nnukwu nnafa fuo. Ihe na-achọ ime. Ajọ ife na-ata amụ. O nwere famili nke mma, famili nke anyị na-eme na nke ha bụ nke nwoke dị ọkpara nụrụ nwaanyị anọ, nụrụ mmụọ ọsọ ụmụ nwaanyị bụ ndị dị ndụ
ọ na o mechazikwa je goro ofu nwa nwoke o gotara egota. Then nwanne ya nke nwoke nke ọzọ, ha dị nwoke ịtọ, nụọ nwaanyị, nwunye ya mụbara nwa for over 20 years. Nke ịtọ akarịa na 50 years, ọ jụrụ ọya anụ nwaanyị. Ihe ọjọọ na-ata amụ. Mana ịfụ na ihe na-eru na famili abụọ ka egbochie ya. Ife a na-eme na nkịtị, ịgba na nkịtị. O nwere famili ọya abụọ, ọ bụrụ ife ụmụ okorobịa torogoro oge ịnụ di nwaanyị, ha jụ na ahịa anụ agwụ. Hey, ife nwa okorobịa dugo 50 something years ọnụ nwaanyị, ịjụọ ya reason, ọ sị na enwere ego. Enweghị ego ya na nwoke ịnụ nwaanyị, nwoke isi kpakọrọ ọnụ, ọ ya anaghị ịnụ nwaanyị. Ego bịarị. O nwere ndị enwere ego mana ha ntawuru nwaanyị. Ihe nwaanyị chọrọ ụwụ ọgụgụ isi ozugoro ezu. Ị bụkwa onye na-achịkọtanụ ka iwu onye na-eme agwụ. Ị bụrụ a hard working man mana ị nwere ego, nwanne ị anụta nwaanyị. Ịdị very honest, dị sound, mana ị nwere ego, ị anụta nwaanyị. Mana ebe ọ na-aka njọ ọbụla iwu onye agwụ, onye achịkọtara ọcha, onye na-emekawa ịnụ, ihe a ga na-ekwu na uche onye afọrọ ofu nke ọkụ. Anya emere ya nta nwaanyị. Nwee onye nke mma, ihe ọ na-eme bụ achọtara ya nwaanyị nke this guy erugo 52 years, achọtara ya nwaanyị, ọnụbọ nwaanyị for the first time. Achọta onye nke a, ọ sị na ara ya akwụrụ ọtọ. Achọta onye nke a, ọ sị na o buru ibu. Achọta onye nke ọ sị na ọ dị too slim. Achọta onye nke ọ sị na ọ na-eji oji too much. Achọta onye nke a, ọ sị na ike dara ada. One thing or the other. Onye ọnwụ na-echọta ọ ya fụrụ 1/4. Hey, ihe na-eme. Mana ana m achọ ịgwa na ihe a na-eme na nkịtị. O nwere famili ị ga-eje ruo n'ime, ọ na-eme ndị nwaanyị nke n'ọdị ọnata, nke nwaanyị nke n'ọdị ọnata, nke n'ọdị ọnata. Ụfọdụ ha eje agha mụta nwa. Nwee famili ị ga-eje na be ha, ọ bụrụ ala, asị na ndị ahụ ndị ala. Enwere ike asị na nke a nụrụ di, ara mebe ya agbanata ya be di. Nke a anụbara anụ, ara na-eme. Nke nwoke nọ na ngwuru, ofu ihe ahụ. Ị jụọ ebe nna nọ na ngwuru anọ, kedu ihe ọ na-eme? Otu isi n'ụka, asị na ọwụ onye isi ndị si egbuo. Hey, ihe ọjọọ gbatekwa aka. Efe ụfọdụ famili ọnwụ ike adị. Ofu nwaanyị na di ya nwere ike amụta ụmụ ịsaa, ịtọ maọbụ ịnọ anwụọ n'ihu nnafa. Ọ bụrụ na nkịtị nwanne. Iso na ndị ụka riri eri ga na-asị gị na ihe dị etu a na-eme na Chukwu ka ọ dị n'aka. Gị gba nkịtị, gaa wọrịna, nwanne ị ga-awọrị. Ị ga-awọrị. Na onye gba mbọ Chukwu nyere ya aka. Chika igwe maara mkpa gị niile, mana ọ sịrị na akwụkwọ ndị ụka ọbịa Matthew 7:7, yọọ ị ga-ayọta, chọọ ị ga-achọta, kụọ aka na a ga-emeghere gị. Meaning, even the creator of the whole universe is waiting patiently for you to ask questions. Your ancestors, the entities of powers, are waiting patiently for you to ask questions. Kedu ihe kpatara ihe ji eme? Ọ ihe onye bụ onye amamihe ga-eme. Mgbe ihe ekwesịghị ime bido mebe, ịjụwa ese. Na ndị Igbo na-ajụ si na onye ajụjụ anaghị efu ụzọ. O nwere ọtụtụ famili ị ga-eji, one problem or the other dị very very unique. O nwere famili mma, ihe na-eme na be ha, nwa ha nwaanyị ọbụla jere ije di ga-anwụ n'ije di.
nwere ike ruo ebe a mụọ ofu nwa ịbụ ịtọ ọnwụrụ, ka nwere ike jee mụọ ofu ịbụ ọnwụrụ, ka nwere ike jee mụọ ofu ọnwụrụ. The people na-anwụrụ bụrụ ụmụ ha nke ọbụla jere ije di. Ịghọtara ya? Ịfụ na ihe adịghị eme na nkịta. Something is responsible related to ije di ejere eje. O nwere ike ọ bụrụ na family dị etu a bụ na o nwere nwaanyị bịara ije di na ngwuru be nne ha emegburu emewu. Enwere ike emewuchie nwaanyị anwụrụ. Nwaanyị a nwere ike at point of death o wee lee cause na mmewu emewuru ya na ngwuru a, na nwaanyị ọbụla jere ije di si na ngwuru a wee ji ije di ebe ọzọ na-aga emegbukwu ya. O nwere ike okwu a iche na just okwu efu, na nwanne ọ bụrụ okwu efu, maka na o kwuru okwu a in pain and na enu na ana na-agbali ya akaebe na-emegburu ya. Ghọtara ya? O nwere ezinụlọ bụ na ihe ha mebiri na-emebiri ọfọ, o wee na-enye nsogbu. Ịghọtara ya? Ka m nwere ngwurube nna wee maa atụ, maka na onye mụnwa mụ Eze-Ana ana m alaiki iji ihe mere m wee maa atụ. Then i wee werezie wee lelee etu nke mere gị maọbụ nke na-eme kịta. Then i werezie m wee Eze-Ana nene ma problem ahụ ị nwere ọ karịrị nke m nwere. But today I'm smiling. Yes, akpapụ ogwu ọkpa elu ana. Iwepụ all the hindrances on your path, nwee smooth path. Ịghọtara ya? Ihe ọma na-eme na be ndị ọzọ na-eme ebe gị. Ịghọtara ya? Ịgbachita nkịtị maka na ọ gbara nkịtị kwere ekwe. Mgbe ị gbara nkịtị mgbe ihe dị aṅaa na-eme na ngwurube nna gị, ihe ọ pụtara bụ like ị na-ebi ndụ Hausa, ị na-ebi ndụ I don't care, and the I don't care ka eji wee pịawa ndị mmadụ azụ. I don't care emego ụmụ mmadụ arụ. Mana ihe a abụrụ ihe ị ga-eji ịda akpọchi ndị mba ọzọ wee solve. Ịghọtara ya? Ọnya bụ great mistake a lot of people na-eme. Ị ma na-akpọ chi ndị ụka ndị mba ọzọ Jizọs bụ chi ndị mba ọzọ, ndị Gentiles, ndị Egypt, sorry, ndị Europe, ọchị ha. Not for we Africans. Maka na mba na-asụ n'onu. We Africans nwere method of worshiping the creator of the whole universe. Our system of worship na anyị bụ ndị na-ekpere naanị otu chi, ọ bụrụ chi gbara ịtọ, chi ndị ụka ọbịa. Ịghọtara ya? Then chi anyị na-anụ onu anyị n'usoro anyị bụ ndị Afrịka si ekpere ya. Mana mgbe i jere na-ekpere chi ndị ala ọzọ, ndị mba ọzọ, chi ndị ụka ọbịa, nwanne, is one of the reasons why your prayers has not been answered. Quote me anywhere. So, chighata na chi nke ala nna gị. Ka m kwuotukwara akwụkwọ ndị ụka ọbịa, maka na ihe m ji ekwotu akwụkwọ ndị ụka ọbịa na mma na majority ndị be anyị bụ ndị eriri eri. Mana ekele dịrị Chukwu na ọtụtụ ndị nna nna anyị ha na-eri incarnate back, and most of them are incarnating back dịka ndị mgbasa ozi na-eri incarnate back ka ha wee nye aka repair ihe mebiri emebi mgbe gboo. So don't be surprised na na-enwezi a lot of ndị agbara ọrụ. Anyị nwa na-agba family mere ama na a lot of ndị agbara ọrụ na-echighata n'ụdị dị iche iche. Ụfọdụ ka agbara ọrụ dịka evangelist, onye mgbasa ozi ọma, n'ụdị dị iche iche ka e wee repair the damages done to our tradition and culture.
the way ndị Igbo si ekpere Chukwu. Ụfọdụ ngwuru bụ ngwuru emebiri ọfọ. Ka m nwere bụ onwe ebe nna m wee maa atụ. Nnukwu nna m bụ Eze-Ana Ugochi. O chukwara ọzọ Eze-Ana dị ọzọ nchi maka na ọnya bụ ọzọ ndị klan anyị na-echi. O gburu ichi, nwere ihe a na-akpọ ichi mgbe gboo ka a na-akacha ihe, mana n'ụwa ọfụ anyị nọ na kịta ada egbuzi ichi. Ghọtara ya? So ya bụ my grandfather. My grandfather was a great man, a traditionalist to the core, a dibịa, bụrụ onye chiri ọzọ na-enyere ndị mmadụ aka dị iche iche. Since I was born, onwebụrụ ebe ọbụla m pụtalụ aka nwere ndị maya nọ n'obodo. The oldest man nwụrụ na be anyị just recently sịrị na ya ma my grandfather. Enwekwara ndị ọzọkwa sị ndị masịarị. Ghọtara ya? Now, o wee sị na the man was a good man, na-enyere ndị mmadụ aka na ọ bụ ka ezigbo mmadụ. Mana mgbe this man dị ndụ, ọ mụtara ụmụ nwoke na-abụ mụtakwa nwaanyị. Na nwoke na-abụ ọ mụtara my uncle and my own father. My uncle happened to be diọkpara. My own father bụ the second son. Mana my uncle anwa fụrụ ọrụ oyibo mgbe gboo. My father wụzi onye na nna ya nọ na-eso nna ya wee na-apụta mgbọrọgwụ dị iche iche, of which na my father ma all those herbs ndị a na-eyuzu wee na-agwọ ọrụ na-agwọ ndị mmadụ. O wee sị na mgbe nna ya chọrọ ịnwụ dịka nwa ya na-anụ ya nso, o jere imebe na onye abụ diọkpara maọbụ na my father was the second son. My father became his favorite. Gịnị ka o mere? O wee were ọfụ ya wee nye my father. Nyezie my father anwa. Ọfụ ahụ onyezi my father bụ ọfọ ngwuru. Family be nna m bụrụ dịka nsi wee kwu, nna m bụ the second son, mana onye nwa bụ onye nọ nna ya nso, and na nna ya fụrụ na onye nwa bụ onye ihe a na-eme mara ihe a na-eme na ngwuru. O wee were ọfọ ngwuru wee nye nna ya wee nye my father n'aka. Mana adụtụ na my father jere akwụkwọ n'oge nkewa. O jewere akwụkwọ ndị ụka ọbịa wee rie niile. O wee baa ụka ọbịa, bazie ụka ọbịa. N'ime na ọ baziri ụka ọbịa, jewe ụka ọbịa, o wee gbacha wee were ọfọ nna ya nyere wee je tụfuo. Nna m ji ọnụ ya wee gwa m mgbe ọ nọ, sị m na-enyere ya ọfọ anya tụfuo ya. Mana o nwere mgbe ya nọ olu obi wee na-ama ya ikpe na ọfọ anya tụfukwana nwere ike imecha nyebe nsogbu n'ọdịnihu. O wee jezie ebe ọ tụfuru ọfọ a ka ọ bụrụ na o were ka ọfọ, ọ bụrụ na ndị nwe ọhịa saịdị ahụ ọ tụnyere ọfọ ahụ esugu ya ọkụ. So o nwere ọzọ ike ịnweta ụdị ọfọ. Ọ kọrọ m akụkọ a, mana mgbe ọ na-akọrọ m akụkọ a, mụ na onwe m bụkwa onye ụka ọbịa ejego deep n'ihe gbasara ụka ọbịa. So for me, as onye ụka ọbịa likwuru eri, I couldn't see anything wrong with that. But throughout my life, my father's time, anyị nwa mana nna m wụ onye ọlụ na ọlụ mara ya, ọlụ ime dibịa,
ma ị na-echi ọgwụ na-enye ndị mmadụ bata o mere ya maka na igosi etu ndị ụka ọbịa si rie ndị mmadụ to the extent na ụfọdụ ndị mmadụ ndị kwesịrị na-enye ndị mmadụ ọgwụ a na-asọ because na eme ya ọ dịzie ka onye ahụ ọbụzi onye ọdịnala o wee wụ na o mere ya and ọ makwanụ na ya bụ ọfọ na-eji stọp mana ofu ihe amarazi bụ na oche na ọ bụrụ na ya nwa na onwe ya bicha ndụ ya ha na ụmụ ya ama enwezi problem uche ọfọ sikwa ma ọfọ asịrọ oche na ọnya nwa na onwe ya onye ana ọfọ nwụzie ụmụ ya adịzie free jawa ụka mana nke bụ eziokwu nwere asị gị nwa na-ene m anya yes gị nwa na onwe gị bụ nna ma ọ bụ nne ịma na iwe onye akpọrọ ọrụ ịma na o kwesịrị na o nwere ụmụ mmụọ ị kwesịrị imedo mmụọ niile na-emere gị ihe mmụọ na-atụghị anya ekele n'aka mmụọ niile na-eso gị iju na iyi ya eme ya maka n'ihi na ị chọrọ ije ụka ị chọrọ iri menụ na ijego fa according to ihe ofu onye gwara m na ejego fa na ụka na o nwere ka ọ ga-adị na ya bisite ndụ asị na ndị ụka abịakwụ ya dị afọ ejiọkụ na ya maka na o nwere ụfọdụ ihe ndị ụka na-eme adịrọ nọma ịghọtara ya na ihe ọ na-egebu ihe ndị mmadụ ga-ekwu ịghọtara ya ofu onye ka nne nwaanyị ka nna ekwu ọsị nna mma na nwanne nwoke were ebe fara na o nwere ka ọ ga-adị na asị na nwanne fara na-emezi ọdịnala ịfụra ụmụ filmzi skuls ndị mmadụ na-enye den nwaanyị nwoke dị etu a wee sizie ịjụ na ị ga-eme ya wee jụ na ịma arụ ọrụ gị ịma anọ n'ihu ọrụ gị ka ị wee zụọ ndị mmadụ ndụ dịka nsikwu na o nwere ndị onye ọ bụ ọrụ ya na ọnya ga-ekwubiri gị okwu ka e nwee chidi mma na ndụ gị ịghọtara ya wee marụ gị atụ na-enwere ike ọ na-adị mmadụ na nwee ofu problem ụnụ na-abụ eme itie onye agbara ọrụ weda ma ọ na-alụ n'ụka ma ọ na-alụ n'ọdịnala ka ọ rụọ nyere ụnụ aka o nwere ike o mechie onye ike kwere ya ofu onye n'ime ụnụ adị mma mana ofu onye adịrọ mma ọ pụtara na mmadụ ihe ọ na-eme mana ihe dị na ya bụ na ọ bụrụ onye nwa ga-ekwubiri the second person okwu ka o wee nwee chi dị mma ihe ọ pụtara na the second person will keep on searching till ọja ma onye ga-ekwubiri ya okwu ka ebuni mmiri a na-atụ n'ime ndụ onye ahụ wee dere du ịghọtara ya so onye a wee jụ na ya mịa echighata n'ọdịnala nke bụ isiokwu bụ na gị nwa na-ene m anya ịjụ na ime echighata n'ọdịnala ịjụ na ịma abịa mee ihe ị kwesịrị ime ka ụmụ mmụọ na-agbaghị ụgwọ ka ha kwụsị ka ebunu mmiri a na-atụ na ngwuru be nna gị na famili be nna gị ka eji eje a na ihe a na-eme na ngwuru be nna gị na-eme na onwere onye na-akụtawa ofe nri ihe a na-eme na ngwuru be nna gị na onwere onye isi pụtara agaghị n'ihu agaba n'azụ ihe a na-eme na ngwuru be nna gị na ụmụnne gị ile foundation ụlọ nwụrọ nke rụchawuri elu uncompleted building everywhere aka nri aka ekpe ịgba nkịtị nke bụ eziokwu na eburu mmiri a na-ada na ngwuru be nna gị na mmadụ ga-emedu ya ana ga-enwerịrị ofu onye pụtara ịgba ụkọ na ngwuru be nna gị ga na-akpọku ndị egede na ndị mbụ ndị nna nna na-atụrụ ha nzu na-emede ha obi na-eme appeasement ka chi dị mma wee dị na ngwuru ofu onye a meweghị anya ndị ọzọ nweziri ike ịma isi ebe kwere ha mana because na ofu onye na-emedo ụmụ mmụọ obi na ngwuru ndị ọzọ nwere ike ịdị free ịghọtara ya so wee bụrụ na ngwuru dị ụfọdụ si na ha ama eme o wee na-apịawa ha azụ so ọ bụgoro na gị nwa na-ene m anya jụrụ ime eme ihe ebie ndụ ibie nka nka ndụ maka na ndị akpọrọghị ọrụ nwere ike ime nka nka mmadụ o nwere ndị kaghị ogologo kaghị mgbụgbọ nwere ndị atụrụ ọya o nwere ndị apịawara azụ dị iche iche o nwere ndị akwatụrụ bizines ha sorry o nwere ndị emere ụbịa
o nwere ndị atụrụ ọya, o nwere ndị emelụ ịma na aka na-eri eri mgbe adọrọ mma ibu ọrụ, o nwere ndị emelụ tichasịa ha aka nri aka ekpe ha na-akụ ụta nọrụ n'otu ọrịa wee nwụrụ, kama ha kwesịkwara ime ihe ha kwesịrị ime ka ha sị na ha nwụrụ kristian ọ dị agha na-akpọ iberiberizm. na o wee bụrụ na nke ya eziokwu na ọgwụgoro na-eju na ime arụ ọrụ agbara ụlọ maka na igbe onye riri eri wee sịghị na n'omenala nọ ikpere arụsị, iwee jụ na ị kwesịrị ịrụ ya nụ kebe eziokwu na-achọ ọgụ taa afọrọ ihe na-ebe na ngwurube gara ebe ihe imere ụbụ na excuse me dance ka imere iwee chaa n'ụzọ mana ihe agha dị na ngwuru ga-ejidekwa ụmụ gị. Ị ghọtara ya how things work? Yes. Example, nnukwu nna m rụrụ ọrụ ọdịnala rụsie ike mgbe o bichara ndị achọ ịhapụ ọkpọ nna m were ọfọnye ya. Kedu ihe nna m mere? Nna m were ọfọ tụfuo ka ọ wee bụrụ na o bido ka onye ụka. My father was a good man, yes, mana ọ na n'oge n'ụzọ ụka mana o medoro ihe ọdịnala etu o kwesịrị, dị afọ na ịlụ ọrụ ekwe o kwesịrị ịlụ wee bụrụ nsogbu enyi mgbe o bisi alụ ndị ya wee hapụ data ọrụ ahụ ọ na-agbara ọsọ wee makọ m nwa bụ dị ọkpara ya. The first time m jere n'afa ka nna m nwụsịrị wee sị ka mmadụ nkene maka na emekọtaziri mpịawa azụ ka nna m ụnụ ya mgbe ahụ dịka nna m ọwụ eshelta mgbe eriri m eriri narị eri n'ụka ọbịa adị m aghọta ihe na-eme na-ada emetụ ma na Abuja doing very well. Mana mgbe nna m nwụsịzịrị the weight and the burden of the family rested on me as the first son. Kedu ihe m mere mgbe m bịazi na-afụ some challenges of life, things began to happen in the family. I was like, no, there must be a reason why all these things are happening. You know what I did? I decided to consult the wise one for deep afa. The first thing I told him was kere ọfọ enyere m kere ọfọ na m ọfọ kere ọfọ dị ihe ahụ wee si afọ na ofu ọfọ mma debere my father told me about is the family ọfọ nna nna ya ọfọ nna ya nwa nyere ya nyere my father and my father tụfuru etufu. Then mana o mechakwa regret ya ọfọ ahụ etufuru mana ọ wachiro dị ọfọ ka onwe ya na-akpọ ịwachi ọfọ etufuo ọfọ enwere ike replace ya another one mekwa ihe o kwesịrị ime ka ọ kwụrụkwa na the same pedestal dị ọfọ mana o mere ya. So wee sị m na m eje wachi ya ọfọ nna m ihe abụ oke ọfọ maka na ọfọ dịka mmasị na ancestral ọfọ nna nwa tokwuru wee sị na m eje wachi in fact na onye ọrụ ka m bụ na ọfọ anwa bụ oke ọfọ na mma wachi ọfọ a na ọfọ a ga-eso na ọfọ mmeji wee rụọ ọrụ na ọfọ ndị nna nna anyị ha all power all generational ọfọ nke bụ eziokwu na nje wachi ya ọfọ a so na ọfọ nje alụ ọrụ dibịa taa oke ọfọ ndị ichie awachiri m ya nje a na-elu ọrụ mmebi o so na ọfọ mmebi bupụtazi ọfọ ndị ọzọ na ọfọ dibịa na ọfọ ndị ọzọ ịghọtara ya. So ihe na-achọ ịkụwa abụọ ya
onye aghọtara how things work. Ọtụtụ ngwuru ebe emetọrọ ihe ọdịnala. Ejigo m nke mmadụ onye nwe nsogbu tiri m awachi ya nwa ọfọ bido na-egburu ọfọ ahụ anụ na-echukwa ọfọ anwa ụzọ kpọghee chidimmadụ famili debe ude ife ọma dị iche iche bido batawa na ngwurube nna ghọtara ya. So na ngwurube nna gị na-eme up and down nwere ike ụfọdụ ngwuru ebe akwaturu obi ndị nema ọfụna na-arụ ọrụ ezinụlọ ofe ka bịa ọgụ agbapụta gị nwere ọgụchi otu ihe ọsị akwara obi dị n'ala. Ụfọdụ obodo ewetalụ ancestral artifacts na ụdị na onwere ihe ọ bụ ma ọkụ because of ignorant. Akwụkwọ Joel 4:6 my people are suffering because of ignorant of how things work. Then etu anwa ụfọdụ famili akwafuru ọbara famili ebe egburu nwaanyị bịara ije eji megbuo ya nwaanyị a wee na-anwụ wee kwubie okwu. Ụfọdụ nwekwa ngwuru ebe emegburu nwa ọkpụ nwatakịrị amụrụ na ngwuru a owu na o jere ije di ọ bụrụ na ọbarozie be dị oze wee nata na ngwuru wee na-akpagbu ya wee mee ya akaje dị iche iche chefuo n'ọnwa ọkpụ ka ọ bụ o nwere ike ikwubi okwu onye onye nsogbu na ngwuru. Ụfọdụ ngwuru ngwuru mma ọ bụrụ na ụmụ nwaanyị anụtara na ngwuru emewo nwaanyị anwa mewutere nwaanyị ahụ ọ bụrụ na akwụrụ nwaanyị ahụ akwa ụgbọele enye nsogbu na ngwuru. Mmadụ ịta ngwugwo na ngwuru bifo aje chọba ihe na-eme wee chọta tiri mgbe eji wee bịa solve the problem. If not ọ na-eme every 3-4 years ofu onye anwụọ every 3-4 years ofu onye anwụọ tiri na-achọpụta ihe mere na wee solve the problem. Ihe na-achịkọwalụ gị bụ ihe na-emedu if you know how things work you will live a good life. Ọtụtụ ngwuru taa na-ata afụfụ maka mmetọ emetọ ihe ọdịnala dị na ngwurube nna ha o wee na-emeghe ejeje ana ijere obodo oyibo 10-15 years ka nna mmadụ nwere nke imepụtara. Ngwurube nna gị ka bụ ngwuru ebe ụlọ aja ụlọ ka dị ma a sị na ụlọ ka na-eyi uzu na be nna gị ewu ụlọ nna great grandfather lụrụ ma ụlọ grandfather ka lụrụ ọ backwardness. Ngwuru nna gị nwere ike in the last 50 years nwebụrụ new structure batara dia ịnwe ọnụ setback. Enwere ọtụtụ ihe mmetọ dị na ngwuru. Enwere ike abịa na ngwuru a na-amụta ụmụazị ahụ adịsịrọ ụmụaka adịrọ healthy ịgba nkịtị ịma ọ na ekwechi ya ekwe ị ga-asị na bụrụ ọgwụ ole you must put a stop to this. Ị chọwa ya mana ịkpọ if you feel too reluctant you don't bloody care ese a na-ekwe n'aka naraten ịma ọnụ onye gbaa mbọ chi enyere ya aka ma ị ga-abịa na ngwurube nna gị ọ bụrụ na to feed is a problem. Ka onye ngo na-ebe ka onye mbara na-ebe onye ukwu na-ebe onye nta na-ebe onwere onye akụtara isi ma nwoke ma nwaanyị ịgba nkịtị ọnwụ na ịmụrụ na adịghị ka ibe na ọ na-agụ akwụ na ọ na-agbawa obi ọgụ nwa ga-asị yes na this condition ịfụtara onwe gị is no longer laughable na ọ na-agbawazi gị obi. Ọnọdụ ọbụla ịnọ na ya that you are not angry with can never change. Onwe onye na-akpọ Jabez ya bụ ma ị hụrụ nwa amụrụ na pen maka na nne ya gabigara ihe mgbu dị iche iche wee mụọ nwa wee baa ya Jabez. Ihe mgbu a wee nọkwa na ngwuru maka na o nwere ihe ka ọsọ nwaanyị a ji wee gabiga ihe mgbu a before mụọ nwa.
nwa na onwe ya bụtaga n'ụwa wee bụ the embodiment of ihe mgbu. Ihe ibi emere gaa anya nwa ma ọma gaa n'ọrụ n'ihe mgbu nọ na-ekwu ọta nọ na-ekwu arịrị. O wee n'otu ụbọchị wee bewa akwa wee sị Chukwu okike ya gbanwere ya ọnọdụ ya. Mgbe Chukwu okike ugbo o wutere ya wee n'utu obi tiba akwa na obi tiwara etiwa na nke gwepịara egwepịa. E wee nwee Chidimma, e wee nwee great intercession on his behalf. Chidimma wee dị, ọṅụ wee dịwakwa. Etu a ka ọ dị. Jabez ọnọdụ ya dị bad. Emechaa nke Jabez lụtakwa akụkọ akọrọ akwụkwọ ndị ụka ọbịa. Achọrọ ka m were akwụkwọ ndị ụka ọbịa wee na-amara gị atụ ka ị wee ghọta, maka na a na-eji ihe mmadụ maara wee mara ya atụ ihe ọ na-amaghị. What you don't know is only a mystery to you and not to others. Ihe iche na okwere omume nke bụ eziokwu kwere omume n'aha Chukwu okike nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya abịa. O kwere omume n'aha Chukwu okike onye ike niile si n'aka ya abịa. O nwere onye a na-akpọ n'akwụkwọ ndị ụka ọbịa Elkana. O wee sị na Elkana bụ onye nchụaja, mana nwunye ya ha na-amụtara nwa. O wee bụ na ọnọdụ ha na-ewute ana wee pụtazie n'ebe nchụaja n'ụlọ nsọ wee yọwa Chineke si ya n'ọnọdụ ya na ya ewutie wee na-ebe akwa. Mmụọ Chukwu wee sụọ ude. E wee nwee great intercession on his behalf. Eneghị anya ezumezu mmụọ si elu ndị ichie bie na ngelu nke Chukwu na chi onye uwe ya ezigbo mee intervene, maka na ọ bụrụ that day ụbọchị izizi o bewara akwa, mana Chukwu chọrọ ịtụgharịrị ya ajụ n'ụbọchị ahụ. O wee begide akwa wee tichiri ikwu onye atụgharịziere ya ọnọdụ ya. You must be angry with condition that you found yourself. That with condition you find yourself that is no longer palatable. You must be angry with it. Nke bụ eziokwu na if you don't detest, if you are not angry with condition that is humiliating you, condition that is not palatable, nke bụ eziokwu bụ na that ụzọ will continue. Ndị Igbo na-atụ nsi na ọwụ na-agbara ụzọ Owerri mgba na ọ dị echi. You put a stop. Ka nkọwa inu a maka na agbara ụzọ Owerri mgba ọ dị echi bụ na ndị mmadụ Igbo abatasịrị, ndị Igbo amaghịzikwa inu Igbo. Ụzọ Owerri bụ na o nwere ike onwe track road dị na ya backyard. Ndị mmadụ na-esi bypass ụzọ. Wee sị ndị mmadụ ha si n'ụzọ aga. Ịgwatakwa ndị mmadụ ha ka na-esi n'ụzọ a na-aga. Tiri ụbọchị you put a fight wee gbaa mgba n'ụzọ a nụọ ọgụ gosi mwute gị na mmadụ egidie ya gosi na iwu nwoke agbawụ na na-egbu egbusi gbuo egbo n'ụzọ a mmadụ anyị esizi ega. You must be angry. N'ụzọ mgba ahịa ka ọ ya iputucha a fight with angry with this very annoying situation. You put a stop to it. Onye n'ọkọrọ ibie ụzọ azụbeghị a that track road anụ azụbeghị, ndị mmadụ na-esi aga ụzọ, they will stop using that road. Ụzọ ahụ echie. Onye ka ndị Igbo na-atụ isi na ọ bụrụ na agbara ụzọ Owerri mgba na ọ dị echi. So you must put a stop to ụzọ Owerri so that people will start trespassing through your backyard. All you know after. So etu a ka ọ dị. If you refuse to fight any ugly incident, ugly condition, ugly challenges that is eating you up, that is putting a stumbling block on your way,
that is not palatable, it will continue. Yes, you must get angry. You must be angry. But you must be annoyed. But very upset with that your condition na-agwa akwa. Maka na anyị kwuru n'ekwu ndị maara m ya mana anyị na-ekwubi mgbe abụna mgbe na adịghị ka ibe na ọ na-agwa akwa, ọ na-agbawa obi. Ọnụ na-eri eri ọ kwesịrị ịbụ ọnụ. Ofu enyi nwoke sị kama ọnụ na-eri eri before ga-ebu ọnụ, ọnụ bụ ọnụ ka bụrụ ọnụ maka na ọka amara ụtọ ego. Yes, if you have tested money before, you will know that poverty is a cause. So you must be angry with bad condition that is not palatable, what you don't want. You must be angry. And once you are angry with that condition, you put an energetic force worthy to close that chapter in your life. Yes, that chapter that is not palatable in your life must be closed if you so wish. Yes, if you so wish, you put up a fight, do what you're supposed to do the needful. Believe in me, that ugly condition must cease. Never you give up. Maka na na-ekwu okwu sị na ihe dị na-ata ọ bụrụ na ọ gwụrụ na ọma ezu ike. A young man called me today. Now from both. So where some near watch my video na YouTube. Where some na nya onye no go mgbe ya mmadụ na-abụrụ ori ọrụ ogetogoro aka. Ofu onye na Enugu steeti, ofu onye na Anambra steeti n'ori ọrụ mana arụchara ọrụ a. Ọrụ a gara o mezie ya na-ada mba. Nwa sị no. It's wrong idea for you to give up. All great minds, all great people, none of them quitted because of not getting results. In fact, not getting results should motivate you the more. That what you should say is, since there are some people that benefited, it seems there are some people that they suffered and today they succeeded. That you on your own, you will never give up. That you keep on working hard. It's a decision you take by yourself. Now, no only succeed, which I'm a living witness. Like I succeed. That is a zeal. That is the zeal of the great minds. Don't you know that if there is no test, there won't be any testimony? Test must come so that there will be testimony. Test must come so that there will be testimony. But there is no test. So how do you expect to have a testimony without a test? If you have not gotten what you want, you keep on searching. Keep on trying with total conviction that you must succeed. That what you don't want to know or take is no for an answer. Now, this is my favorite wrestler I normally like. His name is John Cena. One of his jingle is never give up. Do you get? Never give up. So in life, never give up. Giving up is an attitude of the weaklings. So that you have tried fail does not mean that you cannot keep on trying. But I can tell you that once you keep on trying, you get favor. Heaven will help those who help themselves. But we show quite maka mmeto emetoru ihe Odinana dị na ngwuru nna gị. Kedu ihe ị ga-eme? Ị ga-eme agbụrụ m. Ọtụtụ family ga-abụ isigoro ha ka eme
ihe ekwesịrị ime ka e restore the glory of the family. A ga-enwe ndị kwe na ndị ekwe, ụfọdụ ya asị n'ụka si je gbọta pastọ nwa nke a, si je gbọta pastọ nke a, chefuzie na onwe ndị pastọ ha gbọtara wee complicate their issues. Ụfọdụ bịa je gbuo osisi ngwu, chefuzie na ọmụmụ egbu ngwu ndị Igbo na-atụ ya n'ilu. O nwere osisi a na-akpọ ngwu maka ndị ewu dị n'ilu n'ọdịnala. Osisi a na-akpọ ngwu ndị Igbo na-atụ ilu si na onye ma ụmụ egbu ngwu na mma na onike na ihe ọbụla o ji ama natara ya nkọ. Ọ inu ka atụrụ, mana ihe ọ pụtara bụ mgbe ọbụla ị dọkịtara kpachie anya je na-egbu osisi ngwu, ma ọ na-egbu ụmụ sacred trees, ma ọ na-emebi ihe ọdịnala ndị gboo debere, abụrụ gị nwa debere, ị gaghị even fix them. Ọ sị na mma ga ya adịnata nkọ, ọsọ bute onye ike na ọ ya adịnata nkọ. Ghọtara ya? So ọtụtụ famili mere ọtọnọ ije kpọta ofu ofeke, ọ na-efekasị nnu ma ọ na-efekasị oyi na ngwurube nna gị, si na ya na-emelu those sacred things. Chefuzie na ihe bụrụ mmụọ nọ n'ala is a symbol, not the real mmụọ. Example, mụnwa bụ Eze-Ana, o nwere ụfọdụ mmụọ nji aka ndọtụ dịka ngwurube nna m wụ ngwuru ebe mebiri ọdụ ọmụmụ. Anyị na-agba ọdụ ọmụmụ, ụfọdụ ndị na-agba ya akwari ọmụmụ, because na anyị nwa ebiro na the main family house. Dịka anyị si wee gwa gị na nna m owo the second son, so anyị bi n'obi. Ọ ndị bi n'obi maka na nke dị ọkpara a jewere ụka wee mebie ihe ọkpọtọrọ ọkpọ dị na ngwuru. Mana ebe nna m pụtaziri obi, gịnị ka m mere? I restored the order of the family. Ịghọtara ya? Then e nwere ihe a na-akpọ ịdọ ana ngwuru. Ana ngwuru dịbụ n'ebe anyị si wee nwee obi has been destroyed, maka na onye bi ebe a wụ ofeke na Odinana eje ụka. Kedu ihe m mere? Ntụgharị ana ngwuru. Ana ngwuru be nna gị enwere onye ya adọrọ gị adọrọ ya onwe gị. Agwụchara wee sị gị na n'ihe adọ ana ngwuru a, gwa gị na nkụzi were tu ihe esi mie, mana ị ga-ewe ogirisi ga-adị ya, ị ga-egbute ogirisi. Ogirisi dị steam, osisi ogirisi. Ebe ọ ga-agba ọbụ na ikwubicha okwu iwe arụbasịa ya. Ihe a bụ osisi eji rụba a na-ama. Ihe a bụ dị beacon. Ọ ya batara na ebe ọ bụ na emere ihe mmụọ a na-ejikarị ogirisi, maka na ogirisi na-anọ ogologo ndụ. Ghọtara ya? Ogirisi, osisi ogirisi can stay for donkey years. So all fertility value ọ na-anwụ anwụ. So i were ogirisi ahụ arụnye n'ọta ka ị na-adọ ana ngwuru be nna gị. Ijide nnekwunu, jide ihe ndị ọzọ eji eme, ịdọtuo ya, erunye ogirisi, tụọ nzu, tụọ edo, tụọ nkwụ ọkụ, gbuo nnekwunu ya, mechie niile ahụ. Then the ogirisi ya n'ebe a is a symbol. So mgbe ị na-ekpọta ofu ofeke, don't even know how things work. O wee sị because of na ala ọfụrụ akwa white agbawara na ogirisi a, dị afọ na ọmarịgo na mmụọ na ebe a, dị afọ ka egbupụ akwụkwọ ogirisi. Ka o gbupụrụ ogirisi, o gbupụrụ mmụọ, maka na mmụọ bụ n'ime ana ka ọ nọ adọtue na ana. The ogirisi akwụkwọ ebe a is the symbol to identify n'ebe a ka a dọrọ ya bụ ana. Ịghọtara ya? Osisi eji wee hụ dam ana ama is the artifact. Etu a ka ọ dịkwa ebe ndị ọzọ emedoro ihe mmụọ dị iche iche. Those artifacts etiri ihe agbara agbụ edewere ebe ahụ abụrọdụ nya bụ mmụọ, dịbenụ mmụọ nọ n'ana. Ghọtara? Maka na ana bụ isi mmụọ. Then ihe ahụ edewere ebe ahụ ka e wee hudo the actual position ama. Achọ nkụ na aghọta ihe dị n'ọdịnala. So mgbe when you go there with one onye efuru efu, onye fekasịa nnu fekasịa oyi, buru the artifact na-amanye elu na o butere arụsị. Ndị mmadụ eriri ụlọ eri. O nwere arụsị o butere nwanne ihe o ji ya ahụ artifact. Atagodịbenụ mmụọ nọ ebe ọ nọ. Maka mpịawa azụ. Before m mechie na this lecture, ịnwakwa na anwa na-erikwara ya eri. Obodo wee kwuo na a ga-eje wee je gbuo ọjị mmụọ, ma ọ bụ na ụmụ those sacred trees, iwe tinye aka, iwe so na ndị ya akọrọ aka, agba apụ ụta a ga-eṅụrị ya wee kpọta ofu ofeke si na mba
ọ na-efekasị ndụ na-efekasị mgbe ofekasịzi ebe ọsizie ngụwa dọma ngwa tinye itinye dọma ka ị kwọtuo isi ma ọ gị nwere so na ndị na-eji ekpokọta ihe ndị a akwakọtara akwakọta ma akwa waịtị amadoro ukwu ọjị ma ọ bụ n'ukwu ụdara n'ebe ọkwari ọmụmụ dị ije na-emekọta nwanne eriri ngwogwo onye agha bịara ọrụ anwa ọ nara obi o were akwadocha ahụ ya tupu sị ihe ndị ma ha mara ha bikọs ihe ọ na-ekwu ebe ahụ ụbọchị ahụ na-amara ọ bụ gee ntị n'ọnụ okwu ya bụ na-akpọ mmụọ nọ n'obodo si ya na ndị nwe gị sịrị na ha achọrọzi gị so o ji ụnụ anara excuse n'ọnụ mmụọ ọ ga na-ekwu n'ụnụ nwa sịrị ya mee dị afọ ọ na-akụzi agbapụta gị ṅụrịa ndị soja wọrịọ ya okwutaji ebe a kwutaji okwu ọ ya ekwu gbara onwe ya gwajazie mmụọ n'ọnụ nwasịrị na ụlọ achọrọzie ọsị ofechazie nnufe mmiri ọsị ụlụ ngwa jee mbupụrụ ya ndị yutu ndị oti mgbu eje na-ebu emechaji ọwaba ụlọ n'afọ ndị niile na o nwere oge nwanne m fada na be anyị ma chọrọ ịkpa afọ ya bịara years back ọdụ ihe ahụ emewuzie kịta na kịta ahụ na ndị ọtagbo ndị ọgaragidi nọrọ ọdịnala kịta maka na ọdịnala bụ ụzọ ndụ na be anyị oraifite anyị nwego ndị akatamkpo nọcha na ọdịnala ma sam ma ndị ịchọkwuo ndị butere ike ha nọ a na-akọzi ụdị aka ọnwụ na ọkịtazi nke bụ eziokwu na petishọn and akwụkwọ injunction agha asabgori na-agba ya akwụkwọ na high court anyị na-agba na customary court onye emegbu ya mana oge ahụ ga ya mụrụ ndị ụka ọbịa riri anyị eri anyị si kwado oje mee ya ọtọnọ mgbechi ọtọnọ ahụ eje busisi ya ụfọdụ ihe gasị dị na famili eje mechaa ya like na be anyị obere mgbe anyị ebukọcha ọfọ ma ọfọ eji agba alụ ma ụmụ ihe niile abụkọcha ihe ndị gboo debesịrị bụrụchi ihe niile abụrụ na-abịa ndị otu mgbe ndị niile ahụ soja sie na-eje na-ebukọsa ụmụ ihe niile ahụ ruo ha atụ aka ofe nnu fee mmiri nwa si na mmiri nsọ si na ebe ọ nọ na mmụọ dị etu anyị apụwazie na ndị nwe obodo si na ha achọrọzie ndị soja agụzi agba ahụ da ahụ ṅụrị ya bukọsi ihe niile ndị niile abụrụ elu taa na be anyị isi na-acha ha aja aja ndị nke ka nakwa ndụ kata nna akọwara gị ụlọ abụsị na ndị eriri eri ọ nara obi were akwadocha ahụ ya anyị nwụ ndị na-alụ ọrụ ma ihe ya na-eme ihe mecha ihe na-eto ahụ gbara onwe si mmụọ doo n'ọrọkwọ ndị abụja n'ohi ụlọ gwara ya bịa mee ka ebe na-enweghị ọrụ ngo ọ narụzi eto were akwadocha ahụ ya wee gbara isi onwe ya onowu ndị ofeke chere ọsọ baịbụl ahụ ka o biri narịzi mpịawa aza bụrụ okodo ee nwanne m nwee uche ikwena ka ị bụrụ onye riri eri ọ ihe ndị ahụ ihe ndị megasịrị na mgbe gburugburu ewee na-eri ndị mmadụ eri mana nkịta na-akọzi ụdị akọ ahụ akọ ọbịa adọchọrọ nweziri obodo ya egwere les nọ n'Imo steeti ka a na-akọ ụdị akọ na Anambra ya wiza a na-akọzi ụdị akọ ahụ so ndị ọbụla na ọ na-awụ nke ha ịghọtara ya so mana ọ bụrụ na n'obodo ọbụla ka m gwa ụdị proses ọ bụrụ for any reason na o nwere obodo sịrị na ha chọrọ ibupụ mmụọ n'obe ha see the simple process the process bụ na nwoke ọbụla nọ na klan anwa ndị ọ bụ ọrụ ha ife mmụọ anwa ndị nna ha yibere dat mmụọ maka mbọsị e hibere mmụọ anwa ndị nna si n'ọnụkwụ ngwuru dị iche iche were ọfọ ha wee bịa wee kwubie okwu wee dọtuo njere nke Chukwu a wee gwa ya ihe ha ga na aja ha ga na-achụrụ ya kwa ahọ every year gwazie mmụọ ihe ha chọrọ ka ọ na-emere ha ha kwucha ya n'okwu ekwucha ṅụọ ya tie ọfọ n'ala then those elders represented their various families. Now those families have multiplied. So mgbe ọbụla a chọrọ igbupụ ya for any reason every male child from all those families must assemble on the same soil na meeting onye ruo obinye na anya gbabụ Ifeanyị Okeke nwa Okafọ na-ekwuo na aka ya adọzi na mmụọ dị etu a step aside onye nke ọzọ abịakwuo the sentence step aside mana awụ na the 100 ụmụ nwoke niile amụrụ na that clan dị ndụ now o wee bụrụ na example na 98
sị n'aka ha dọrọzie 2 wee sị na ya makwa ihe ụnụ na-akọ na aka ya enye na ya na-awapụrụ mmụọ ọjị na ya kwere kwesị ike ụnụ anwakwana anwa itinye aka dị a. It can only be possible ma ọ bụrụ na 100% unu niile kwekọrịta na ụnụ achọrọzie unu enidi ọdụfada ma onye ọbụla imetụ ya aka. Unu bịakwa unu eburukwa mmụọ akpọọ mmụọ si ya na unu na-eduna gị ya. Ọ bụrụ na unu ama ọzọ obodo esi butie unu eje na ajọ ọfịa dupịa na bandụl unu si ya ji mere onwe ya unu na ihe sozi mmụọ pụọ. Inidi ọdụfada inidi ọdụ onye ọbụla ụkọnwụrụ nwa nọchitere anya maka ndị nna nna ụlọ anyị werie na-aṅụta iyi na on their behalf ya na n'isi ụmụ ha. Ọnya batara ụmụ akụkọ akọrọ ya n'akwụkwọ ndị ụka ọbịa gbasara Jizọs mgbe a na-egbu ya ndị gburu ya ndị ji ụmụnne ya si ka ọbara ha dị n'isi ha na n'isi ụmụ ụmụ ha ya. So and akwụkwọ ndị ụka ọbịa kwukwuru na a ga-eji ajọ omume nke ndị bụ nna wee cheta ụmụ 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 ha nke anọ to the 4th generation. Ịghọtara ya? So mana marụkwọ bifo ị na-eti ikpe aka na-ese ka igbupụ mmụọ ma ọ bụ n'aka mmụọ nọ na ngwuru ma ọ bụ mmụọ dị na ngwuru be nna gị ma ọ bụ ọdụ ọmụmụ. Marụkwa na o nwere ihe na-eme na ngwuru be nna gị ndị gboo ji wee kpọta mmụọ ọkwa ịma. O nwere ike ọ bụrụ ngwuru ọmụmụ na-afịa ahụ bifo e wee mee install ọdụ ọmụmụ. Ị na-ewepụkwa ya marụkwa na o nwere ndị gboo ji wee weta ya. Mmụọ nọ na ngwuru nọ na obodo ụnụ o nwekwara ihe na-eme mgbe gboo eji kpọta ya. Onye ka ọ bụrụ mmụọ agbọta maka nchekwa na ụdị dị iche iche. So marụkwa na ị na-ewepụ ya ị mara na o nwere reason. So but for me bụ Eze-Ana mmụọ na ụmụ ama etinye aka maka na mmụọ ọbụla edebere for good for the ọdịmma ndị amụrụ n'obodo ahụ. Onwere mmụọ ọbụ n'obodo debere ụmụ maka njọ nọ. Then ka ọha ma etu a onwe ajụjụ ọbụla ị nwere n'ihe a nkuzi taa maọbụ ihe nkụzi gboo maọbụ ihe na-agbagwoju anya n'ọdịnala Igbo send ya message na 08057837672. Aga m enyere ya aka. My mission is to help people live better life. Send them WhatsApp message. Ka m na-enye meseji o nwere ozi daranụ and ama m na those families about that 6 families ozi a dara maka ha. Eji m maka ihe wee gwa m maka meseji a taa na nzọpụta erutego ha aka. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile ekwubie m okwu n'isi ndị niile my followers, viewers and subscribers all over the world. N'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile, let there be curse breaking, let there be open doors, let there be upliftment, let there be appeasement of any mmụọ ọbụla na-agba ụgwọ na mmejọ emejọrọ ya ma ọ bụ mmụọ ọbụla ndị egburu na ngwuru na-ewe iwe na-emejọrọ ha wee na-akụ ọta wee na-achọ na-asị ọbọ ka abụ ọbọ n'etiti ngwuru a maka n'ihi na ha bịara iji edebe emegbu ha. A sị nke ihe niile ngwuru niile na-ajụ anụ ọkụ ka ọ jụrụ n'aha Chukwu Okike nke pụrụ ime ihe niile. Ị na-agakwa ọfụ echefukwana iju ukwu na-agwa ndị nna aha biko ha ekwena ka ngwuru be nna gị jugbuo gị n'oyi ma ọ kpụgbuo gị n'ọkụ. Ozi m nwere n'isi ezinụlọ isii a gwara m maka ha bụ iluo jee chọwa akwa ọkụkọ Igbo. Inweta akwa ọkụkọ Igbo ọ dịpendị ka famili gị si wee wụ na famili nwere large family gote akwa ọkụkọ Igbo ịnọ yes 4 the present na afịa na-anọ ụbọchị na-anọ ikwute nnu salt yes salt iweta salt anwa ikujuo ngazi eji eri rice tablespoon 4 wunye na bucket were akwa ọkụkọ Igbo na-anwa tiwa n'ime that bucket piwasịa ya n'ime ya bucket. I wee sị mmụọ niile nọ na ngwuru be nna gị mana bifo ị na-eme nke a bụrụkwa onye bụ na-align go with ya chi align or with your ancestors. Yes, ka gị na ha kwụrụ on one side ka ha marụ na wa na-awapụrụ ha ọjị ka ha marụ na gị na ha akwụ. Ndị famili a ozi a na-adara maka ha amarugo onwe ha. Yes, ị na-awapụrụ ha ọjị ha ma na gị na ha akwụ gị nwawo onye ga-eme
ịgwa mmụọ niile gị na-agụ na ngwuru be nna ha n'ihi na ayọ ha n'iji akwa wee na-eze ha iwe ọbụla ha na-ewere gị na ngwuru adajụọ. Nnu adị na ya, ihe ọbụla bụ ihe ruru unyi dị na ngwuru a nyaze iwe ha dajụọ n'ikwetago na ị ga-alụ ọdụ dị n'ụzọ wee medo ihe dị na ngwuru ka chi dị mma wee dị. Weruzie mmiri wee gbajuo bọket ya, ịgbajuo ya bọket, welu tọnụzie nnu anwa na akwa anwa dị na ihe weruzie efebe na kọmpaụnd niile. Na-ekwu na mmụọ ọbụla na ngwuru a na-eji nnu a na akwa a na-eje wee na-eze ya iwe, na-eze ha iwe. Akwụkwa n'ihi enwetawo mmanụ nri, ọnwụ na enwetawo mmanụ nri tikwuo mmanụ nri na ya. Ịgba etinye akwa ahụ akwa ị na-anwụ itinye nnu ngazi nọ were obere mmanụ nri gbanye na atọnụzie ịtọnụzie ị na-efesa na nnu na mmanụ ara ese okwu n'iji akwa ọkụkọ Igbo a wee na-eze ha mmụọ ọbụla nọ na ngwuru a na-ewe iwe, na-anaghị oke, na-emeghe ewe iwe na mmetọ emetọrọ ihe ọdịnala n'iji mmiri a wee na-asa ka iwe ha dajụọ. Maka na-eji mmiri eme ka ihe dị ọkụkọ jụrụ oyi. Na-asị ha na ngwuru a mgbe nna gị na ọma jụwo n'oyi na onye egbowu n'ọkụ, werezie mmiri ahụ na-akwụ wee gaa ngwuru ahụ right round. N'isi ndị ahụzi ada n'isi fa, ha mesịa ya, unu mesịa ya, unu ga-afụ na chenjis ga-ebido bịawa na ngwuru a. N'aha Chukwu oke nke pụrụ ime ihe niile, onye ike niile si n'aka ya bịa. A gaziere ọnụ ise.